dị n'ọkpụma onye mee nke ọma ebunye ya elu si ya jide nke oji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana eze adịghị adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị oge erighị anyị front and back ndị oche enyi anyị front and back front kala aka ọgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka agakwa Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ama mmụ jaja oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịama gbaa ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi n'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ 4 cardinal points: the power of the sun, the power of the waters, and the power of the air and land. Those 4 cardinal points ọnya ka anyị ji maka ya bịa n'ụbọchị tata nke represent the power of the Eke market day in Igbo spirituality, nke pụtakwalụ Orie market day, the waters, nke pụtakwalụ the Afọ market day, the air element, and the land market day, nkwọ ọnya ka ejibịa. Mana bifo anyị gaba n'iru maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ na social media, afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi dụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Agwana nke isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, ihe niile ị kwesịrị ịma gbasara ngalaba 4 dị mkpa na ndụ. Yes, ngalaba 4 dị mkpa na ndụ bụ nke mbụ, ihe gbasara the energizer bụ the power of the sun. Without sun, nothing will germinate. The power of the water. Without water, you know what will happen. Water is life. The air. Without the energy of breathing in and out, life ceases. Then the power of the land, Ana. Mana bụ isi mmụọ na ha bụ isi aka wee na-agba ụdị.
Yes. Maka na ana ka ị na-cultivate ihe ọbụla na-eri ana is the mother earth. Then akwagoro ngozi here. 4 cardinal points you kwesịrị ịma in life. That 4 cardinal points is very important. Ya bụ ihe kwesịrị ịma onye ahụ isiokwu anyị. Mana before anyị gaba n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba na-aga n'iru. Sorry, nke ọnwa Oktoba na-aga n'iru. Ị ka nwekwara ike isonye. Anyị na-aja anyị na-achụgodo throughout the month. Yes. Throughout the month. Ndị na-esonye na-aja amadugo ka esi eme ya. O nwere ike ọ bụrụ na echi ma ọ bụ nwanne echi bọsị nwere ike inwe chance. Maybe o nwere ike iru Sunday. Depends bọsị m enwe chance. Ka vidio ofu n'ụbọchị bọsị a na-achụ ya ma aja. Sunday kwado ndị niile sonye na-aja nke ọnwa Oktoba. Yọtara ya, anyị ebido send ala ha. Yes. Ọ bụrụzie na n'iso na aja ị ga-enweta ya. Then nwetakwazị ya ọzọ bọsị a ga-emechi ya. Ka esi eme aja abụ ihe abụọ ya 3 prayer request. 3 prayer request ya bụ ihe anyị ga-edebe n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị. Ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is not a barrier. Ihe ị ga-eme ife ọdọ ya 3 prayer request gị. Mee donation token to the account number. Ịchaatị m na WhatsApp agwazie gị other details I need from you in order to book you. Aja esigoro na ya bulie ọtụtụ ndị mmadụ elu. I anaghị show testimony na social media maka ọ dị necessary. But I can tell you na ike dị na aja a na-achụ gị. Anyị mesịa ya ụbọchị anyị ga-emechi ya. Anyị gaa na mmiri je chụọ aja n'afọ mmadụ niile sonye na ya bụ aja. Bekwazie chụọ aja na temple to entities of powers. Bụ eburu wee mesara aka n'isi mmadụ niile. I can tell you ụgwọ ndị ọnọdụ ha dị ala mana ha enwere ike ịlụ ọrụ mmụọ dị n'ụzọ ha mana ha na-esonye na aja ọnwa ọbụla ihe ọma bido mewe. Yes. So ị nwere ike isonye na aja. Echi isonye na aja ihe ị ga-emewu chaatị m na WhatsApp nọmba 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ọ bụrụ na ị nwere ike isend meseji na ya bụ nọmba ma ọ bụ kwa akpọ mana ọ bụrụ na m epikiri ya my PA will pick it. Drop a message ọ bụla ị nwere drop. Yes. Ka anyị gaba n'iru n'ihe ndị ọzọ dị mkpa. Ọ bụrụ na ị na-awọchị site n'eziokwu TV mana ị chọrọ ịnụkwa nkụzi ọzọ ma ọ bụ nkụzi ndị ọzọ anyị na-akụzi kwa ụbọchị ọbụla n'ọdịnala Igbo, visit ya my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Anyị nwere over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi ụbọchị ọbụla. Nke agba ofu. Nke ịbụa, ọ bụrụ na ị na-awọchị anyị site n'eziokwu TV na o nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel a bụ English movie ị chọrọ ịwọchị, jee na my Ugochi tubelu movie productions ịwọchị ya. Ọ bụrụ na Igbo movie ka ịwọchị na channel ị chọrọ ịwọchị ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ, jee na eziokwu TV Nollywood movies ịwọchị ya. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Abịa nka nkọwa alụghị ihe ị kwesịrị ịma na-agwa ndị mmadụ gbasara eziokwu TV na-eshi ya our videos ebe ọ bụla isi awọchị ya. Onye abụ ihe ọma ihe emere mmadụ ibe gị. Ka nkọwala gị o nwere ya na-akpọ 4 cardinal points Chukwu okike ji wee lay foundation of this gross material existence. N'ụwa anyị nọ n'ime o nwere ụzọ pili nọ echine Chukwu okike ji wee kwụwa ụwa. Pili na Chukwu okike ji wee kwụwa ụwa dị very important. Pili na abụ nke mbụ gụnyere the power of the sun. Yes, power of the sun, one of the pillars. Maka na anyanwụ, ike anyanwụ, ike ọnwa, kpakpando, ihe na the power of the sun. They illuminate and energize the entire creation. Ọnya kpatara na ọ bụgoro na na-efuru ebe akọrọ ihe without ọ bụrụ na anyanwụ, ike anyanwụ acharịa wee energize ya because ike anyanwụ represents the power of the Most High, the creator of the whole universe. Ọnya kpatara enwere ike ọ bụrụ na ị mara ọnya kpatara the world temples and the temples enwere
they face it. If other hand area go face here east, all world temple face east. All world temple they face east. I don't know came out. But I know ebe anyanwụ si abịa. Ndị ọbụla nke ha first law is na-eje emena side altar. Yes, na pulpit. Enwe ye ebe ife si abata na the altar. O nwere ike ọ wụrụ ibe attention. Mana a na-achọ ịkọwara gị na world temples na face east. Yes. So maka na ebe ahụ ka ike si abịa. Ọnya kpatakwa na ụmụnna anyị ndị na-okpukpere dị iche iche na-ebuild their temple towards facing the sun. Maka na ebe ike si abịa. Ọgwa na ụmụnna anyị ndị na-eti isi n'ala. They face the east. Maka na ebe ahụ the fountain of power that energize. N'ọdịnala Igbo, gị bụ onye Igbo, ị na-anya ọ bụrụ na iche na be nwa dibịa. Be nwa dibịa ọbụla wee ezigbo dibịa tozuru etozu na-enwe ihe a na-akpọ anyanwụ na eze elu. Enwere ike mara ihe bụ anyanwụ na eze elu. Ihe bụ anyanwụ na eze elu owu ebe anwa ka m were simple language ejikọta ya. Ebe ahụ ọ na-abụ ibe na be dibịa ihe dịka flag. Ihe nwekasị ihe dịka miro. Ya onyenwa bụ anyanwụ na eze elu ebe a dọrọ anyanwụ na eze elu. Ihe bụ the anchorage of the light. Yes, a ga-enwerịrị the anchorage of the light. Maka na ike niile si n'anyanwụ wee na-abịa. All represent the power of God. Ebe o nwere ike without the energizing ihe ọbụla ekere eke, ihe ekere eke, ihe ọbụla akụrụ akụ enwere ike ịpụ ma ọ bụrụ na anyanwụ acharịa. So ike ka ọ bụ. All one of the cardinal points eji wee tọọ ntọala n'ụwa. Nke ọzọ bụ the power of the waters. Mmiri. Yes, the power of the sun, and that one again, the power of the sun. The power of the sun is the masculine power. Is the masculine power. It represents the power of the Most High. It's the masculine power. That's the power of the sun. Onya bataro ojiri will represent here the masculine. Eke. Ndị Igbo na-etu Igbo si agụ Igbo spirituality. Etu si agụ etu Igbo si eme ofufe. Now, Eke represented the rituals. For the man, the masculine power. Ụbọchị Eke. Ụbọchị a ka ndị Igbo ji eme mmemme ụfọdụ dị iche pụrụ iche si nnukwu ike. Ụbọchị Eke. Now, Eke represent the power of the sun. And the echefuna na ihe niile Chukwu kere n'ụwa, Chukwu kere ha oke na nwunye, oke na nwunye. Ọnya kpatara na iweta ọjị gbara ịnọ. Ọ bụrụ na ala Igbo achị ịgba afa ọjị, a na-eyuzu karịa ọjị gbara ịnọ. Maka na ọjị gbara ịnọ represent the four cardinal points. O represent the four cardinal points. Afịa na anụ ụbọchị na anọ. So a na-eji ọjị gbara ịnọ agba afa. And ọjị gbara ịnọ, ọjị ọbụla ịfụ gbara ịnọ could be anywhere. Contain two feminine and two masculine. That is it. Ọ na-agba oke na-abụ, nwunye na-abụ. Yes, etu ọjị si agba. Etu ọjị si agba awụ ofu oke, ofu nwunye ga-anọ n'ofu ibe. Ofu oke, ofu nwunye ga-anọ n'otu ebe. Maka na Chineke okike kere ihe niile nọ n'ụwa, oke na nwunye. Now, etu o si wee mie bụ na the power of the sun bụ oke. The power of the water is feminine element. Like the sun contains the masculine elements. Yes, the fire element. While the sun, the waters, contain the feminine element of the waters. Yes, may the calm. And the anyanwụ na mmiri na-alụkọ ọrụ ọnụ. Ha na-alụkọ ọrụ because they are one. Yes. Ha dị compatible like male and female. Etu nwoke na nwaanyị si dị compatible in nature. Ọnya kpatara na n'onwe ha n'ebe ọbụla adọla anyanwụ na eze enu. Adọghị na anyanwụ na eze enu ebe etiri flag. Ị na-afụ mbe dibịa. Ị na-anya n'ukwu na ebe ahụ adọla anyanwụ na eze enu, ị ga-afụ ihe dịka pot. Ọkụ. Mmadụ nwere ike itinye ọkụ ma ọ tikwa pot. Ị afụ na ị ga-afụ mmiri na ya. Yes, ihe dị bịa the anchorage of anyanwụ na eze enu. Now ihe ọ ga-eme bụ the power of the sun bịa ọ na a peak water.
in the form of evaporation. You know that, yeah? You pick water, draw the water from that pot up. So they work, they exchange power. The sun and the waters exchange power. Oh, yeah, but I need to keep one. After some time, you find a million and less. Yes, your GLS hold the power of evaporation. The MioGLS. Yes. So anyanwụ na mmiri na-alụkwa ọrụ dịka oke na nwunye. So the sun, the fire element representing the Eke market day. Why the Ori market day represents the feminine, represent the feminine elements, the water sprites, the marmots. Yes, how you represent. They work in hand. Then a barata to the next one about Afro market day. Afro market day is masculine. Afro market day is masculine, representing Afro market day in Igbo spirituality, representing the air. The air, representing the air. Ikendenu. Ikedinenu. Because without the power of the air, not everything ceases. Because for we human beings to be alive, we need to inhale, breathe in the oxygen that the air carries. Because the oxygen is found in air. So the power of the air is like the life giver. So the power of the air is masculine. Now when you breathe in oxygen and give out carbon dioxide. By giving out the carbon dioxide, all the plants will take that carbon dioxide and breathe out oxygen. But the air element circulates it. The air elements are salamanders, etc. The air element, they are masculine. Then, after that air element, both masculine, both very Afro. A banata to land element. Land element is feminine. Land element is led by because land and abisi more. Yes, nenu odana. Yes, nenu ebendi ekukuno odana. So enu nana na local. They work hand in hand. Makanu na ada bagaruko. Eto akosi wedi. Now the land element is feminine. Onya batoji weburunne. The mother earth. Yes, makana the mother earth will always take care of his children. Onya batana, you farm on the land. Then the land will bless you and multiply whatever you give. Example, you plant a seed of corn. That seed of corn will germinate, then and yield a multiple fold to give you back. Mothers are multipliers. So Mother Earth is in market day and the feminine elements. Those feminine elements includes the gnomes. They are air land elements because they are the one that makes things to grow, including rocks. Yes, got other elements. About the herbs. The herbs is those elements now on a flower, na plants. Even when you got with elements, sometimes they put some flowers na give out some fragrance, some aroma that is pleasing. Sometimes if you have release some of this fragrance and aroma, if you are so butterfly, incense and whatever will be coming to that particular flower. All because of that issue. Let I go on the release. Yes, this year was only here at Botaha. And beyond this, you have the power and other yet that time that attract them because they are homogeneous.
So what am I saying? This 4 cardinal points is what we can do without. And on earth, for you to be very successful, you have to align yourself with these 4 cardinal points. These four cardinal points go These 4 cardinal points is so important that you don't need to ignore them. These 4 cardinal points, both power sequence, you identify yourself with. Because once you identify yourself with these powers of 4 cardinal points, believe in me, you have built bridges. Bridges of life, bridges of existence, bridges of progress. Ụzọ ike na then bụ ike ị kwesịrị ịkpọku. Onye agbata na tata ụbọchị nkwọ ịkpọkuo ike niile, ikechi nkwọ, mmụọ niile na-eje ozi na nkwọ, kpọkuo ha maka na ha dị charge. Ihe ọ pụtara bụ na ụbọchị tata bụ nkwọ na mmụọ niile na-arụ ọrụ na nkwọ na-adị more active because n'ụbọchị tata ọha ụbọchị. Onye agbata ị ga-eji wee celebrate ha. Onye agbatara o ji abụ ndị Igbo na-aga ọjị na-akpọku mmụọ tata bụ nkwọ. If you want to ịga ọjị, echi ịga ọjị taa, ị ga-ebido na chi nkwọ ka mmadụ n'ịpụta tata chọọ ikpe ekpere. Ihe asị ịkpọkucha Chukwu okike, kpọkuo ụmụ mmụọ, duzie oge na-akpọ ezumezu, ịkpọọ ụmụ mmụọ ọbụla na-eri oke n'ụbọchị nkwọ ha gbadata. Ndị njelu nke Chukwu na-agagharị na-eme mma ụbọchị nkwọ gbadata na taa na gị nwa na-emere ha ọjị, ma ọ na-atụrụ ha nso, ma ọ na-apụọla ha dibeshọn. So chi nkwọ bibere ụbọchị anwa, chi ụbọchị anwa ị na-aga ọfọ. Ọ bụrụ na ụbọchị eke ka ị na-aga ọfọ, ịma na 4 cardinal points after na ụbọchị na-anọ count 4 days. After 4 days it start fresh again. Yes, so ụbọchị ọbụla ị na-agụ ya, ihe ọbụla ụbọchị eke na taa bụ ụbọchị eke, ma a na-eche ịkpọkwa ụmụ mmụọ, ibido na eke. Ọ bụrụ na ụbọchị orie ka ị chọrọ ịkpọkwa ụmụ mmụọ, ibido n'ụbọchị orie. Ọ bụrụ ụbọchị afọ, ibido n'ụbọchị afọ. Ọ bụrụ n'ụbọchị nkwọ dịka taa, ihe ị ga-akpọ ọwụ akpọkọ mmụọ na-eri oke na nkwọ kwa abụ na nkwọ, akpọkọ m ndị na-eri na eke abụ na eke, akpọkọ m ndị na-eri n'orie abụ na orie, akpọkọ m ndị na-eri na afọ abụ na afọ. Ya so ị ga-ebido n'ụbọchị anwa, ụbọchị anwa mmụọ anwa, ụbọchị anwa, ụbọchị a ka ị ga-ebu ụzọ kpọ ụmụ mmụọ. These 4 cardinal points dị mkpa na ndụ, and we human being we interlink with them directly or indirectly. O nwere ndị nwere power of the sun. Example, ka nwere onwe mmadụ, now ọ bụrụ na etu a nọ kịta, amụrụ m ụbọchị nkwọ. Yes, amụrụ m ụbọchị nkwọ, mana before ụbọchị nkwọ anwa, eke in preparation, amụrụ m ụbọchị nkwọ. Yes, mana ụbọchị nkwọ a amụrụ m eke nke ọshal in the nkwọ. Meaning that the day I was born, the power of the sun, Eke, and they projected me to the world. Why the elements accepted? So directly, Abu Nwankwo, my name was link with Eke. Then, where's your link within the mmiri by indirectly? Yes, where's a link within the mmiri mana chi ụbọchị agbụrụ gị will remain the greatest. Then where's a link to ndị ọzọ. Then ọ bụrụ na gị nwa onwe gị bịazie na-develop your spiritual consciousness, you will still be interlinked to all the first 4 cardinal points. Let me illustrate it so that you understand it. Na family born, ọ bụrụ na o nwere onye a friend of the family
Somebody nwere ike ọ bụ a friend to your brother or friend to your sister, genuine friend. Now and during the school time, your sister or your brother na-ekwu ezigbo okwu gbasara enyi ya, and ụnụ nwa nwere family members na-afụ ihe ọma dị iche iche enyi ya maọbụ enyi nwanne ụnụ na-emelụ nwanne ụnụ, and etu o si emelụ nwanne ụnụ ezigbo ihe, nwanne ụnụ na-atọ ofu obi ọmụ ya na-akọkwala ụnụ, biko mommy, daddy, brother, sister, ịma ma that my friend Ifeanyị maọbụ Ifeọma, dekwa ihe o mere m. O nwere ebe ị ga-emelu olu mmadụ Ifeọma, onye anwa ga-eji aka ya na-agwa ikwu na ibe ihe ọma ime, na-agwa ezinụlọ ya ihe ọma imere ya. And mgbe ahụ onye anwa gị na onye anwa dịruru na mma, to the extent na ị na-emeri ihe ọma, to the extent na ọ na-agwa ezinụlọ ya ihe ọma imere ya. Nke bụ eziokwu na family members niile bido na mma wee ruo na mpa, ọ bụghị ana na efe ahụ ọ na-emerụ nwanne ụnụ si n'obi na ọ dị very genuine. Before now, with time, all the members of the family are very eager to meet him. All the many family members can very say, oh, everyone say emerogi homade to a chukugozie. Hagana, they will be longing to meet. And then whenever they have anything in common to meet this particular person, they help genuinely. The family members, all of them will embrace the person. Makihi. Na ọ dị ịfụnanya ọ na-egosi na ofu onye n'ezinụlọ maka na ofu aka lụta mmanụ ozuo ọrụ ọnụ. So build your personal relation PR with your cardinal point. That is it. Ụbọchị ọ amụrụ gị, ibido dịba close, aligning yourself with chi ụbọchị amụrụ gị. I can tell you gradually, other cardinal point na afịa ndị ọzọ, all the elements na-eje ozi na afịa ndị ọzọ ga-ebido fall over in love with you, bido na-emere gị ihe, ịkpọkuo ha aza gị. Like mụnwa personally, o nwere mgbe m na-anọgide kpọọ salamanders dinye ha ozi n'ikuku. Yes, ịfụzie na ị nwere ike ịkpọku ndị ike ọbụla ziere ha ozi, yọọ ha biko ha mere gị ihe a n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe ha ejere ozi ahụ. Yes, all because na iburugo ụzọ build personal relation. In fact, ụmụ mmụọ afụgo gị n'anya, maka na mgbe ọbụla ị na-echukwa mmụọ gị na-esobi ụwa, ọ ga na-agwakwa ụmụ mmụọ ndị ọzọ, oh, this my son, this my daughter, whom I'm well pleased. Na ọ bụ ezigbo nwa. Ihe a testify na ọ na-etestify n'ịbụ ezigbo nwa ga-eme ụmụ mmụọ ndị ọzọ a na-enwe aṅụrị n'isi gị, and ha nwa na onwe gị dịkwuredi ịda agọzi gị, and ha dịkwuredi ikwudoro gị, ha dịkwuredi inyere gị aka n'oge ọbụla. Ghọtara ihe dị na ya? So the thing dị na ya bụ mmụọ ọbụla agbụrụ n'eke, agbụrụ n'orie, agbụrụ na afọ, agbụrụ na nkwọ, kwụsị ọnwụ na agbụrụ gị align na with supernatural forces so gị, ihe align na with mmụọ so gị, then gị na mmụọ a dị na mma, mmụọ a gị na ya dị na mma ga-alị nkezi gị to other remaining cardinal points. So mana bidogolo, ọ bụrụ na ị nwere ike ịda aga ọfọ everyday as a newcomer, bidogolo n'ụbọchị ahụ amụrụ gị. Ọ bụrụ na iskip ndị ọzọ, ụbọchị ahụ amụrụ gị skip ya, ị na-eme etu anwa, mmụọ anwa ụbọchị nkwụ anwa amụrụ gị ma ụbọchị eke amụrụ ga-akwụdoro gị, and ọ kwụdoro gị gị na ya dị na mma, ịfụ na ọ ga-alị nke gị with other spiritual forces. And mgbe ọbụla ị na-enwere akpọgwụkwa ike afịara anụ ụbọchị na anọ, maka na ike dị, ọ ha ga-eburu gị agha niile soro eso, agha ọbụla si na a project from the air, fire and sun. Inwelu ụmụ mmụọ gị na ha dị na mma. Ọ bụrụ na e project ya nọ ike ikuku na-esendịrị esendị, mmụọ ndị ikuku agbalụ gị ọgụ maka na gị na ha dị na mma. Ọ bụgoro na ihe ọbụla mmadụ project through the waters, mmụọ ndị mmiri agbalụ gị ọgụ maka na gị na ha dị na mma. Ọ bụkwa ndị ihe mmadụ ji enyere gị enye ma ọ gasara poison
it will never go because na gị na mmụọ ndị ala gị na ha dị na mma. So gịnị ka m na-ekwu maka ya? Learn how to build bridges with these 4 cardinal points. By bidogoro n'ụbọchị ọmụmụ gị build onye then sizie n'aka ya na-emeti ya mmụọ ọfụma na-ayọzi ụmụ mmụọ ndị ọzọ so na other cardinal points na-akpọkọgasị naanị ụbọchị na-anọ. Gradually you will be at peace with them. You can as well kpọkwuo ha. Ọnya kpatara ndị wee gụọ egwu ngụrụ gbasalụ enu megide ana megide, ike anyanwụ ya megide, ike ndị mmiri ha megide, ike ndị ikuku ha megide, ndị ike ana aja ana. Maka na ike na once you are at peace with these 4 cardinal points, the sky is your starting point. You go places, and I can tell you, Giriba na Emada. Maka na all these 4 cardinal points will be pillar. And once you are at peace with them, you go places. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ihe gbasara 4 cardinal points. Inwe ajụjụ na ya, send the alum message. Ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa bido, send the alum message na WhatsApp. Nke ọzọ nchọrọ ịkọwalụ gị, ọ bụrụ na ịbụ onye Igbo mana ị chọrọ ịma ụbọchị afịa amụrụ gị, very simple. Ihe ị ga-eme bụ ọ bụ na ịma deeti ụbọchị amụrụ gị, were deeti ụbọchị amụrụ gị jee na Igbo, jee taịpụọ www.igbocalendar.com. Iruo na www.igbocalendar.com, tinye ya year of birth and month of birth and date of birth. Itinye anya o bupụtara gị kalenda ụbọchị anwa gwa gị afịa n'azụ n'ụbọchị ọmụmụ gị. We are making progress. Yes, because so many times information ị ga-achọ ka ị nwetazie n'ọdịnala Igbo now. Jee na social media, search for it, you will get it. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka gbara gị afa miri emi, send them message na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu. N'isi ndị children of the temple and the friends of the temple. Ịrakwazi n'isi ndị niile sonyela anyị na-aja ọnwa Ọktoba. A sị na ọmaka ga-emere unu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Okwu ọjọọ ọbụla ma ọ bụ ije ọjọọ ọbụla nwoke ma ọ nwaanyị chere iji megide unu, a sị m na ọma dị na tii n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Aka nsụrụ ọmụ ya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu ngozi n'isi gị sị na ihe ọma ga-emere gị, ihe ọma dị nnọọ ga-adara gị na ọdịnala na ọ ga-eburu gị ome. Ekwubie m okwu sị na akakaka ya amaghị na chichichi ya amaghị. A sịrị m osisi fụrụ gị na-atụ ufere, a sị m ufere gị mapụ ya ọnụ. A sị na ị ga-ejere obodo n'oge adara obodo. Ihe ị ga-eri ya bịa, ihe ya eri ya bịakwana. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwanụ echi niile n'oge awa nke eziokwu. Maka ndị enyi m metala onwe m, ọ bụrụ na ị chọrọ isendịsịrị m personal message to my WhatsApp message only, send the alum message 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ya gazie m.